If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Umunjiokwu Ekezie Akajiugo I, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Umunjiokwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp ịkọwala ọha na eze ihe na-eme ebe a n'ụbọchị taa na ebe anyị nọ. Onye nwanne anyị chọrọ ịbata n'otu anyị otu ọzọ onye si Ozeru abịara onye sibe ya ọzọ ife niile mekwa ka o si o mee nke ọma o gburu anyị ma efife tie nye nke ọma mana onye ọrụ dị oke na ndị niile bịara. So otu ọ na-aba n'otu ọzọ tata, kedu advice ị na-enye ya ndụmọdụ ị na-abịa maka ịnọ n'anya bụ otu? Advice m na-enye ya otu ọzọ eziokwu ka ọ bụ na ọma ntụsi ọ ga-ekwu ya nke ọma. Gaba nụnụ ịchọ ịgata otu akụ ngwa gbadata ka ọ ya ada eme nke ọma maka bifo anyị na-echiwe mmadụ ọzọ anyị na-enyocha ya mara ndị mmadụ ọzọ ọ ha na ọnụ mmadụ nwere ezigbo afa anyị esi ọzọ. Nsogbu arụ ị ga-enwezi ekpere na-ekpe n'isi ndị niile bịara ebe a n'ụbọchị taa. Ekpere na-ekpe bụ na ukwu onye ji bịa nke onye ji naghị aka ya mma maka na onye ọ na-arị nwụọ wee na-ana. Nsogbu arụ letekwala ya afa gị ọzọ. Afa m bụ eze nna ya Chukwu na Simeon. Daalụ sir. Thank you sir.
If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Umunjiokwu Ekezie Akajiugo I, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Umunjiokwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. For the sake of the audience, we're not Hanese Apagesa. Well, Hanese Apagesa. Okay. Ebe no no posita bu Umunjiokwu Ozubulu. Okay, biko enwe ike kọwala Hanese ihe na-eme batata. Yeah. His ancestral home. Okay. So, okay, can you describe one of the person and your only entail muddy each other on Ozubulu? Cultural something.
No, actually belong to that society. Okay. Well, what are the benefits of the society? Things and also. Other the forum when they are mixed with others, they also. I'm going to take a pride of place. And then the other Okay. I'm very fast. Who are disciplined, the men. High level. Yeah. Okay. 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 So, when okwu ndụmọdụ ị na-enye nya nwa bụ Okwuchukwu tata o si ya bụ ọzọ. Nke nwa ya. All the time. In the house, outside, we are moving to another level. In the society. Next thing we do now, to change balance. Okay. Obi Ozubulu. King's men. Okay. Of the king. Okay. Okay. Thank you so much, sir. Okay. COVID-19. Okay. 2024. Shout out to Project Insurance. Shout out to If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Umunjiokwu Ekezie Akajiugo I, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Umunjiokwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599.